Oke si anwụnụ nye akụkọ ọjọọ anụnwa abụrụgo na eziokwu nwatakịrị na-emebere ụwa ya na ọ dịrị anwụ obu n'ọnwụ na Hello and welcome to Top Gist channel, where we present a different news. Please show your support by liking our videos to help us grow more faster, and drop your thoughts under the comment section. One love. Oke si anwụnụ nye akụkọ ọjọọ anụnwa abụrụgo na eziokwu nwatakịrị na-emebere ụwa ya na ọ dịrị anwụ obu n'ọnwụ na Chineke nna, ọ bụrụ nọ n'iru agwọ m ị ga-afụ na njụrụ ife anụnwa ebe olube na awa gara aga, maka na apụta m fụ ka Wagaji bụ onye mfurutere ezi wee sị ọ dịrị akịrị ihe imere anyị ha tinye imoji anya mmiri mụnwalo na-egwuregwu maka ọsị ha n'ọnwụ ịmụ ụdị ihe ahụ nnukwu na o nwere ike ọ bụ na o nwere ihe mberede ma ihe ụfọdụ ndị mmadụ mgbe ebe a na-edepụta ebumnobi ụfọdụ sị na ihe anụnwa bụ egwuregwu nye prank na o dere apụta kịta na ọ ga-azachiga maka ama na o dere anọ mba South Africa ịghọtago pịam nsị mba nje n'iru akwụkwọ ya ọ bụ na o tiri ife n'ikpeazụ o tiri ife bụ ebe ihe dị ka elekere 12 gara aga nya 12 hours ago mgbe nsị mba na ihe a ya bụ egwuregwu mụ agafe pụtakwazi ọzọ fụkwazi ebe mmadụ na-abụ tirie ka mkpụrụ obi ezu ike na ndokwa nsị mba ka mbegoro jụọ n'iru akwụkwọ maka na otu a mafụrụ ya n'iru akwụkwọ nwere ndị nwere ike ịma ịghọtago ntị ya n'iru akwụkwọ m otu onye wetezie foto awụzie ede tinye sị na ọ gachalụ ụlọ awantelo na anyasị gara aga wee nwụọ pụtazi ụtụtụ anwụọ na asị na ọbara mgbali elu ya na BP high BP ịghọtago BP ya rịrị ha ka onye adị ndalụ mkputi n'ọnụ nsị mba na ya bụ ife dochara m anya gba nkịtị ọ sị na apụta fụzie ka JPAC tiri n'iru akwụkwọ ya wee sị na eziokwu na o nwetago oku ekwentị na mba South Africa na ya bụ ife abụrụgo eziokwu lekwanụ m anya ife anyị akpụ ife anaghị akpụ ya ekene ha anya na ọ ga-aṅụ mmanya na ya bụ na awantịrị onye na klọb ikekwe ọkpanite ọbara mgbali elu ka ọ gịnị ụfọdụ sịkwa nọọ cardiac arrest ama m nke m eso nke ọbụla ọ bụ ọ dere erugo na enwu biko ekewe oke olugo oke ọnwụ ha na-asị kịta na odinanị pụtazi ụtụtụ kedu ka esi wee ka ụdị anyị ka na mmadụ si Naijiria gbaa ụgbọelu bịa mba South Africa a sị na nwa agụ ataghị akpọ ha ka bịa nwa ataghị ha property ikekwa ha bụ ndị ambassador brand ambassador ịghọtago dịka nsi wee fụ n'iru akwụkwọ ha wee bịa mba South Africa fọ ka nwere obi aṅụrị ha na ndị be anyị nọkọrịa apụkwasị ebe a si onye nwa nwụọ nna kedu ka ga-esizi wee kụ nna kedu ka ga-esi ka ụdị anyị ka ọ bụ na ekebe ọnwụ olukie olube ya ọ bụ na ọ na-eke na oke olube ya ọ bụ nwatakịrị gbanarịrị ihe mberede okporo ụzọ ebe ọnwa anọ gara aga orugo ọnwa anọ gara aga ka na-apụta na ya bụ ife mberede okporo ụzọ ụfọdụ na-asị na o nwere ike ọ bụ na ihe mberede a mere ya ikekwa na o nwere mme n'ime arụ nya nke a na-akpọ internal bleeding ikekwa na ama m nke bụ nke amụrụ m nya ọnwa anọ o nwere ka o si dị m n'anya amụ m na ya anwụ mana ọ bụrụ ụdị nke nkere ife ya aka ọlụ ndị befa ka m pụtakwanụ ikekwa ọ bụrụ otu ọnwa ka ọ ga-anọ n'obodo a ka m pụtakwanụ na nna echigatakwa azụ onye anụnwa Chineke amarọkwanụ m ụjọ na-atụkwa m eziokwu ụjọ na-atụkwanụ m na-atụsikwa m ike ka mkpụrụ obi ezuru ike na ndokwa ise